Ma cause a problem. Ma but I say yes now Ebuka be nwere onye mere abortion. E ma kwa mo ma cause commotion ma but I say Ebuka be and then je park be ha na plan ya. O me won girl abortion. The girl chi de mo de nwa onwo chi wopu ya da film onwo. I will make sure that I cash like 50 million because the video go well. So next month. So bachere m. Onye ji maka wepụta today o maka Ebuka Obi. O nwere something m chọrọ ịgwa ndị mmadụ. There is something I want to say. Ndị Igbo ka m chọrọ igwe okwu a because aga m eji asụsụ Igbo wee kwuo ya. Achọrọ m ịjụ unu one thing. Mgbe Ebuka Obi unu megidere ihe gbuo Ebuka Obi unu ga-ezu ike. Mgbe unu megidere ife gbuo Ebuka Obi unu ga-ezu ike. Reason why m ji ekwu okwu abụrụ ya ọzọ is this. Ama m ihe mere ndị Igbo ji fight ihe ha nwere. Ama m ihe mere ndị Igbo ji fight ihe ha ji anụsa ihe ha nwere ọgụ. Ịghọta, Ebuka Obi bụ nwanne anyị, Ebuka Obi bụ ọbara anyị, Ebuka Obi bụ onye nke anyị. But ibe na social media, ibe na dị social media nọ now, ndị na-aka anụsi ọgụ bụ ụmụnne ya. Why? Anyị akpọ nke a gịnị? Envy or jealousy. Ịbịa n'ugwu Awụsa enwere so many pastors and prophets there. Ịbịa na Yoruba ha ka nkụ. But ndị Yoruba ga-time ịnụsa nwanne fọm. Ọmbụnụ gbuoro Ebuka Obi unu ezuo ike. Ana m ajụ, ọmbụnụ gburu Ebuka Obi unu ezuo ike. Gwa m ihe Ebuka Obi mere unu. Everybody is looking for a way. Is looking for a way to make sure that Zion ministry go down. See, let me tell you. If you destroy somebody's name with lie, take it as a loan. It will most surely come back to you. When they gave voice note to Ebony's son, Ebony referred to Ebuka Obi on a something like prank. On Uche Keyagwaya, that word of kind of prank actually made it very, very expensive. That can lead him in a land of no return. Him on social media, Onye ọbụla na social media. Onye ọbụla na social media na-ebi ndụ as if na hand on top of the world. Social media is just a news recorder, keeper. It keeps every record. It gives every look. That's why people make video of everything they are doing. You understand? So what am I trying to say? People should leave Evangelist Ebuka Obi alone. Don't have to say that man. This is what God used to bless us. You understand? I didn't drag anything concerning Zion. Anything that concerning men of God, Zion, people should leave Ebuka Obi alone. Thank you so much.